Yeah, viewers all over the world, as you already know my name, Ogbuefi Ezeana, ugochitubelu Oraifite. I'm an ancient high priest. I'm onye isi nchụaja na ugochitubelu na temple. Anyị na-agba afọ gbaa afa miri emi bụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ paying spiritual debt has no repercussion. Yes. Anyị na-ekwu na mmadụ ịkwụ ụgwọ o ji na mmụọ enwere ihe ọdachi ọbụla, maka na onye kwụ ụgwọ o ji onwere onwe, kama mmadụ ịkwụ ụgwọ o ji na mmụọ ga-eweta more blessings too onye anwa na-agbụ na ọ bụrụ ihe ọdachi. Ị chụrụ aja dị iche iche ka ị wee kwụọ ụgwọ iji na mmụọ enwere ihe ọdachi ọbụla ọ na-eweta, maka na ụgwọ iji ka ị na-akwụ. What you are doing is only appeasement, atonement and restitution. Ọ ihe ọ bụ etu a ka anyị si eme na temple. Mana before we dive into today's lecture, important announcement. Ọ bụrụ na ị ga-ntị, ị ga-amụta so many things ga-liberate gị, because half knowledge is dangerous. Ọ bụrụ na ị bụ child of the temple, echefuna na annual festival anyị bụ September 15th. Atụrụ anya na onye ọbụla bụ child of the temple all over the world ga-participate in ya. Oge anyị ji achụ aja n'aha mmadụ dum ma mee saraka dị ya nọ gwakwazi eji tụọ ka anyị si eme annually. Ọ bụrụ na ị n'obodo oyibo ma ọ bụ na ị nọ Nigeria ma ọ bụ na ị ma abịagwu, ọ ma egbochi gị ime ihe ị kwesịrị ime iji wee kwado ya bụ festival. Ịchacha m na WhatsApp ka m gwa ihe ị kwesịrị ime. Okay, but I can the month of August, our monthly ritual is still ongoing. You can still join us anywhere you are all over the world. Distance is never a barrier. We started this group ritual over 4 years now. We have massive testimonies. But as you all know, we don't share testimonies on social media. Nobody hide my care, but not even necessary. This show to the temple, Chuaja, go for Kubiokuni, Sindri, all over the world. The friends of the temple, children of the temple, members of the Restoration Evangelical Mission and consecrated group. It's like I see me, but see, Bazon call why I check out here. So, this way, again, what I'm checking out their WhatsApp numbers only. Yeah, but what the issue like he get me chat on WhatsApp, make token donation for all your details. I wasn't getting the need. He provide a guy where we can book your prayer request. Come, he was a rema. I won't always add to Jim when Uncle Zia. More here about Anya, chat on WhatsApp 0805 7837 672. Now let's proceed. Get a candidate Kumakia. Ihe na-ekwu maka ya bụ n'ihi kwesịrị ịma na paying spiritual debt has no repercussion. Akọwago m ihe a times without number. O nwere ụgwọ ọbụla mmadụ ji na mana mmadụ mana mmụọ, and onye ji ụgwọ abụrụ a freeborn. Onye ji ụgwọ adịghị emesapụ ahụ. O nwere ihe ọ ga-abụ ịchọ ime nweta support of ndị ji ụgwọ. Etu a ka ọ dịkwu na mmụọ. Ya bụ, I'm encouraging you, ọ bụrụ na o nwere ụgwọ iji na mmụọ, kaba arụ kwụọ ya. Nke bụ isiokwu na onye ọbụla ji m ụgwọ n'ụwa mmadụ cannot be free, totally free around me, maka na obi gara agwụ ya na ọkachi m ụgwọ. Etu a ka o si wee dị ma ọ bụrụ na ijide ụgwọ, jide ndị otu gị ụgwọ, jide ụgwọ maka mmekasị niile imere. Gee ntị, no sin will go unpunished. It's a natural laws. It's already established in the word of the Spirit. Now whatever any man sows, so shall you reap. Galatians 6 verse 7. Onwero Jupiter ọbụla ka eme in creation
keko mango, orange. So if you have sowed negativity in creation, believe in me, no amount of prayers will solve or forgive your sins. Quote me. Iwe ekpere balụ bụ iwerite uche anyị enu na obi anyị enu n'ebe Chukwu nọ. Prayer maọbụ ịga ọfọ remind us of the existence of the Most High. Onye a na-ekpesi ala ọgwụ. Ọ mgbe ahụ anyị chere maka Chukwu enwe nye anyị inspiration ma gozie anyị. That is ihe ekpere na-alụ. Ekpere does not forgive sins. No. Because of now whenever you committed sin, you commit to go blunder, and will go distortion in the natural laws, in the spiritual realm, and will orderliness. So when you go against your brother, you sin against your brother, you offended your brother, you took what rightly belongs to him, your brother will keep lamenting, laying complaint in the spiritual realm. You can never go scot-free in spirituality. In the spiritual realm, orderliness. Onya ka nji agwa gị gbaa mbọ ka ị ghara ịnọ n'ụgwọ, ka ọ ghara inwe onye iji nke, ka ọ ghara inwe onye imejọrọ intentionally, because no sin go unpunished. Sin is a reproach, righteousness exaltation, and individual. So don't think imejọ mmadụ na ị ga-ana scot-free is not possible. In the spiritual realm, ị ga-abụrịrị onye zuru oke, ị ga-abụrịrị onye anọrọ n'ụgwọ, ị ga-abụrịrị onye adị agba ụgwọ ọbụla. Ọ bụrụ na ị mejọrọ m ma ọ na ị mejọrọ nwanna gị ahụ wee na-akụ ọta ma ọ bụ na-akụ ọta n'ihe ị mere m, the universe will never forgive you, because na enwere human spirit na lament na-ele accusation towards your direction. Ihe nwere ike ime, the only solution to liberate yourself, ịkwụ ụgwọ eji na mmụọ bụ is either appeasement, restitution, atonement. That is the only way, and alignment. Ọ bụrụ na o nwere onye iji nke ya, until mgbe ọ bụla iji nke mmadụ, it trigger anger in the persons and establish your case in the spiritual realm. Nya bụ ọ bụrụ na o nwere oge email act of negligence, i wee commit a dastardly act, i commit a murder, ma ọ bụ i commit a sacrilege, iji emebi a sacred altar dị na be nna gị. Remember, that sacred altar is a covenant entered in good faith by your ancestors. And I can tell you without missing any words that your ancestors entered into this agreement in good faith. Ndị nna anyị ha gwọrọ ọgwụ ego, the rituals anyị nwere now, ha nwere adro greedy enwere n'ọgbọ a. Ya bụ ihe nna-achọ ịkọwala gị bụ ime udo n'etiti gị na chi gị, ị na-agbakudola azụ mgbe ị na-epe this allegiance, na-eme alignment, na-eme appeasement, na-eme restitution, ị na-ebuild personal relations, ị na-eme ka adịmụmma gị na ụmụ mmụọ dị larịị dị mma. Ya build your personal relationship. Ọnya ka eji si na onye ma mmadụ amaka, ịma mmadụ amaka. O nwere crime ị ga-akọmiti na Nigeria, you go in for it. Mana o nwere onye nwere ike ịkọmiti by the same thing, because no nwere contact, o nwee soft landing. Etu a ka ọ dị na mmụọ. Ọtụtụ n'ime ụnụ
the handicap, because in this world of spirit enwere mmụọ na-ekwuru gị. Ọ bụrụ na eji ndị ichie ụgwọ maka ehi na imere ihe ị kwesịrị ime iwe baa n'ụgwọ, ị ga-akwụrịrị ụgwọ iji. Ọ bụrụ na ndị amoosu nwere ka ha si agbaghị ụgwọ ma ọ ka ha si anọchiri gị ọnọdụ maka n'ihi na imere ihe ị kwesịrị ime, iwe dị vulnerable to attack ndị amoosu, o nwere ihe ị ga-eme ka i wee tụọ egbo between you and them. O nwere ike ọ bụrụ na ndị ọgbanje gị na o nwere ka isi jide ha ụgwọ, you settle them. Ọ bụrụ na o nwere ndị otu na-agbaghị ụgwọ na-adara fine maka ihe na imerọ nke ma ọ bụ imerọ nke ọzọ, you settle them. Ọ bụrụ na o nwere mmụọ emebiri altar akwaturu na ngwurube nna gị out of negligence or out of lack of understanding, you need to do atonement, you need to do appeasement, you need to do restitution when there is needs. Ya bụ ihe m na-ekwu bụ na ụgwọ iji na mmụọ bụ maka n'ihi na imerọ nke ma ọ bụ na imerọ nke ọzọ out of negligence ma ọ bụ na offended knowingly or unknowingly, maka ihe na commit sacrilege, maka ihe na imerụ udo wuti ndị otu gị a wee na-agbagwo ụgwọ here and there. Appeasing them, o nwere ndị a ga-achụrụ aja, o nwere ndị a ga-atụrụ egbo, o nwere ndị a ga-achụrụ aja ihe mme, o nwere ndị a ga-enye ihe mme ka e wee gboo onwe, o nwere ndị ga-achụrụ aja ka gị na ha rikọ ka ị restore relationship between you and them. Ihe ndị a niile nwere repercussion because na onye kwụ ụgwọ o ji onwere onwe. Ị ghọtara ya? Ihe a bụ personal relations ka ị na-ebuild with them. Ị nara ehibe altar. Ị ghọtara ya? O nwere altar ị na-ehibe ehibe. Ihe na-emewe ịkpọ ndị otu n'anyanwụ by the power of the sun, you summon them, chụọlụ ha aja, ma ọ bụ na ịchụlụ ndị ichie aja, ma ọ bụ na ịchụrụ mmụọ na temple aja wee yọọ ha ịyọ. Ihe ndị a nwere repercussion because what you're actually doing is building personal relations with ụmụ mmụọ niile gị na ha nwere link. Ndị a ga-atụ egbo, ndị amoosu ịtụ egbo between them, ndị aka ogiri tụọ egbo between them, na onwere ihe jikọ gị na ha. Ndị nke imejọrọ emejọ ịsatụrụ o nwere any repercussion because ọ bụrụ ọta ka ị na-ewube, ọ bụrụkwa na ọgwụ ka ị na-agwọ. Ị ghọtara ya? So for that reason enwere any repercussion. So ihe na-achọ ịkọwala gị, ụfọdụ ndị mmadụ na-atụ ụjọ, mana ana m achọ ịgwa gị na gị nwa bụ onye ụka na ya bụ altar ahụ ị na-eje na ya na okpukpere gị ahụ ị na-eje na ya bụkwa altar, and altar nwere mmụọ nọ n'ime nọ behind that altar. O nwere any repercussion because altar ehibelu is not solely installed only because of you. Ọ ya ka anyị sị na public altar enwere any problem. Ị ghọtara ya? Na ihe nwere problem mgbe ije gwọọ ọgwụ for a particular purpose, ọgwụ ọjọọ, ọ nke a nwere after effect. Mana personal devotion, gị na ndị otu gị na mmụọ niile so gị dị na mma, enwere any repercussion because imegidere mmadụ. Ihe na-eme ka ihe bụrụ ajọ ihe when you go against natural norms, ka imegide mmadụ, ka ị nalụ mmadụ okie, by so doing iwetago distortion and disorderliness in the scheme of things in the spiritual realm. Ya bụ nwanne na-eme udo with ụmụ mmụọ gị na ha so mgbe ị na-eme etu ị na-ebuild personal relations, and ebe ọ bụla agbara izu gị na mmụọ ha ga-apụta gbara ọgụ na nwa bụ someone we are well pleased, in whom we are well pleased, and they will fight your battle whether you know or you don't know. Ka nkwụsị ebe ihe ajụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbara gị afa mmiri emi, chat me on WhatsApp 08057837672. Let us pray. Ekwem na Chineke, ekwere m na ọ dị ihe siri m ike ka Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụgbuo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya, ya gazie. May the blessings of Chukwu Okike pụrụ ime ihe niile be with you all. May you be protected, may you be blessed now and forevermore.